Kanje kan luti pan mappa. Galan los. Keke ime. Adama. Sikije. Kan ato mi je fun mo de ngwada. Odimma. Ezigbo mmadụ ngwaje o. Ezigbo nwa dị mma o, dị mma. Ekwana ihe ndị si m abịa gwa gị o. Nwetaga akwụkwọ nke gị. Akwụkwọ. Arrest card no. Akwụkwọ arrest card. Arrest card. Ọ ya bụ akwụkwọ. Gị bụ arrest card. Ị nọọsị n'obodo a, ị bịara abịa? Ịbụ mbịambịa n'obodo a. Arrest card bụ akwụkwọ a ndị uwe ojii dị akpachi mmadụ. Onye bụ arrest card. Ka ihe na ajajụzi m ka ịbụ onye ọfụ n'obodo anyị. Nenu ka ọ dị. Ogo bụ na oyisi akwa ka onye si obodo oyibo. Shishi ọ nwere. Olugo mgbe nwa ya apụ. Ọ nọkwugo olugo mgbe ọ ya apụ be m. Ọ dị mma. Mbọsị nta chụọ na wele nchi. Ma mi fenge. N'ezena ya. Emechikwa ụzọ m emechi. Ya bịa ọrịa. Ọ dị mma. Ya jee bata. Ijeru n'ọrụ ebe ahụ ewere arrest card nye gị. Enye gị arrest card ya, mgbe ahụ enyere gị ya. Gị na ndị uwe ojii ezizikwa akụkọ nke ọnwa ahụ. Mana ọnwa ahụ gasịa, ị nwetara nke gị. Nsogbu adị. Bụrụ n'okwu, njeru n'ọrụ ebe a adọkaghị m akwụkwọ. Ejikwa ego eweta ya bụ akwụkwọ. ₦2,000. Ọ ga-agakwa mmanya na ị gbara ọsọ kịta ga weta nke gị. Maka ya bụ akwụkwọ dịka mkpa ka ị bara okwu ụlọ.